Agụdị Ebube, nkwọtọ nke mbụ na Nnewi, ofu onye Chineke mere palliative na Nnewi. Ị na-afịa nke ahụ F-150 2007. Unu n'anya nke ahụ exact a month 3 weeks o si na Lagos wepụ, o si na US wepụ. Ọ na Nwagu ka ọ na-eme, the leading name in buying and shipping of cars from America, both new and tokumbo. Nke ahụ our latest arrival, F-150 Ford. F-150 Ford. Ọ na Nwagu ata afịa ka ọ na-eme. Ofu onye Chineke mee palliative na Nnewi, nkwọtọ nke mbụ na Nnewi. Onye Chineke na-anụ onu ya. Palliative ụmụ ogbenye na ya. Ọ F-150.